ụwa na nọ n'ime ya o shiri legelega o gboro kpogbegbe chai asị na anya na ahụ obi asị na ihe obi na-eche na a na-ede ya n'ihu 65% of ndị nọ n'ili taa agaghị nọ n'ili n'ihi na ihe dewere ha n'iliwo ndị ha trọstụrụ ndị ha hụrụ n'anya to be precise mana asị na anya na ahụ ihe obi na-eche ọ ihe obi na-eche iche ha lekpa mgbe edenụ n'ihu onye ọbụla ga-ezere ibe ya mara onye ọ na-eze mana thank God for grace of God we move m gara m igwe oge ọnụ ụmụnne m ana m otu nwanne nwaanyị kpọ m na fon si m nwaanyị mba nọ m zọ ya sị m na m were akụkọ na ogbotere ya ụmụnne na ọ na-ejiele na ya nọ n'ekiti aka nri chagared aka ịkpa chagared ọkụ dị over everywhere na mbiko were akụkọ na ogbotere ya ụmụnne na ọ bụrụ na ụnụ gwacha ya ụnụ gecha ihe na omere na ihe ọ bụla ụnụ gwara ya eme na enwekwara onye ọzọ ekwe sị ka amaghị ọnụ n'okwu na ụnụ biko gbatara ya osisi enyemaka ya wụghị onye nsogbu ya wụghị onye problem ya na-achọ nsogbu ịsọ ka na bụrụ na ya nwee ihe na-abaghị kirikiri n'anya ya achọdịghị ma ịsọkwa bụrụ full trailer load of gold na-aga ya ahụ ga-aṅụ na ọ wụtaka mmadụ ya bụ na enweghị na-emuvu ya na naanị the only thing ya na-adị happy environment peace ma ọ bụla naanị ihe na-aba ya n'anya ebe e nwere udo mana o rebidere nwaanyị mba nnọọ m sị nne m gaa n'ihu ya sị m na ya hụrụ nwata nwokorobịa ya mma last year mmasịrị ya mmasị ọfụma ọfụma ya na ya abụọ bidogwe nga m nwata nwoke mma ruo nga niile na ọrụ mma mana obi mana agwa ma ihe na ọwụ gbenyi nwata nwoke na ọwụ gbadagba ịtachi ya na ya abụọ ebulie ya were ịhụnanya jie nsọpụrụ palie ya were etọkwasị n'ala ala obi ya ebido gbawana ya wije ka a mara ma ije ọ ga-aga ma ọ gwekwa ala ọgwa ya the sense of relationship ka a mara ma marriage ọ ga-abanye ga ka ọ ga-abanye chukwu emere ya ebere and o kwere ya nwa chọrọ ịbịa kama ya gwagasị na ọ bịa bene ọrụ chapụta ụlọ obu n'aka before na-abịa ọ ya mere slowly down ma ọ bịa gwana bịa mee ihe n'isi kama ya gwara sị na ọrụ chapụ ụlọ ahụ nọ n'ọrụ ga rụchaa anya before na-abịawa okekwere na ya ntị rụchakwa n'ụlọ nhojie ruo the day o kpore gị mere introduce to ndị nwe ụmụnne m ya bụ April last year ụmụnne niile lochiri wụọ onye ọbụla lụrụ Easter ọ ya ka ya bịara eme introduce ha niile agụrụ ya ka ha na-eri ihe that day onye ka egụrụ onye ka egụrụ onye ka egụrụ onye ka egụrụ ha rụkwa na ole portable family very beautiful family papa ha nụzi ya ọ mma ha dịkwana young very beautiful woman ọ ya ka o eri na ala teghoro na diọkpara nne ha kpọlatara nwaanyị ọ na-alụ n'ihi na di etochiri ụmụnne niile ha dị ụmụ nwoke abụọ ụmụ nwaanyị atọ ịmụla ehuru akụ ha nabatacha ya weta obi ọcha weta ịhụnanya ya bata ụkwụ eruo ya ala ha nyere ya opportunity to open up feel free ha emeghị ụlọ ha dịka ụlọ nne na nna ya ebe reziri ya baa kichin shie isi pụta erie ya na ha na-eri ihe echi ya na-akpụ rizọt ụfọdụ ebe ha sị enyere 10/10 ụfọdụ ebe sị enyere 9.9.9 a na-achị ericha ata aka and ya wụ onye ojii ya bata dị free nwaanyị mba nnọọ mza n'ime ụmụnne di ya niile ụmụ nwaanyị atọ ka o sogada ka e toro kenta na lasbon n'ihi na di ya nwoke dị ọkpara tochiri ụmụnne niile ya na nwanne nwoke o toro ke nwoke ka nwoke to ndị ka ọzọ then ka osogada ka e toro ke lasbon abịa ruo ya nso karịa ibe ya nabata ya n'ihi na ya na ya abụọ age grade ihe o jiri to ya just months ọ ya ka ọ nabatara ya si ya bịa were ya bịa ka ya na ya nọrọ na room ya na enwe ihe wena ba ọhụ ya hụ dịka ọwe friend a very good friend ya o ji ọhụrụ n'ime ya ruo ya nso wewe gụọ mụ ya bọdị lapara enwe ihe ọbụla nidra m here for you mụ na nga ịmata kind thing ya like this lady o nwere ka ọ nọ na-eji ya one day ọ sị ya leelukwe akwa ya na ihe na ọ bụ igbe akwa ya ụfọdụ akwa nọ nga bụ ya yibi ya eyi na enwe nke ọbụla ọ laikiri na ya were na any one of them ọ laikiri ọ chọrọ iyi na eyiri ya elewe ya ekwu ha okwu ya na-ele ihe echege n'obi ya ma na ihe echege n'obi ya mere ihu ya affect ọ gịnị ka ya na-eche nwaanyị mba nnọọ ya nọ na-ele this lady gewe ọnụ na-ele na-eche n'obi ya bido kpewe ekpere n'ime obi ya sị Chineke nna onye tinye na this type of family na onye ka ya wụ ihe nke nwanyere ya na-eche ihe n'obi ya ma na ihu ya adịla dịlede alewe sọ gịnị na gịnị na-eme ya onwe ihe mere dị wrong ya gwawa ya sị mba ka ya hapụ ịtụrụ ya achị na ya ekelege Chineke n'ime obi ya na ụdịka family ya bataga dịlede achịa kọta ya ka sị ya na ọbeghị ọhụrụ na ọbeghị ọhụrụ na ha ejighị diọkpara nne ha egwu egwu na diọkpara nne ha na ọ dị ka nna ha nwere sọfọ ọ laikiri ya ha na onye ọbụla nụ ihe ga-ahụ ya n'anya ihe ifu na hụ ụgwọ gwere n'ala na ya dọwere na ọ bịara ịhụnanya na o chere ihe a na-aga
Easter ha agbacha ya beautifully ha laghachi si yes na ya pasịrị mark na ụmụnne nabatara ya enweghị ọrụ to do ịbịa convince anybody na ha nabatara one hand yes ebidokwazi ihe gbasara alụmdi na nwunye. Nwanyị mba nnọọ Mza ruo na December ya nwa ji aka eso ka eme ya na December that's okay. Ruo na November ha lute na ngwa ngwa bịa n'ụlọ ha bịa hụcha ndị nwe ma gịnị na list dị release ya ezigbo ego si ya zụọrọ mma ya na ọnwụ na ego ọgwụ na omeka ya mara na ya zụọrọ mma ihe gbara ihu na mma ya na ọ coin na ọ zụọrọ ihe gbara ihu zụọrọ ihe dị mma zụkwara ya onwe na ọ Christmas ka a na-agba release ya ego because of ote ya na nwanne di ya n'ugbu a na ketoro ke last born ote ya na ya bọshi dịrị ya kpoo ya si ya na eduga ya ahịa ha chọrọ ịga first week of December ọ mgbe a chọrọ ịga ya wa ahịa. Nwanyị mba nnọọ Mza ọ sị the lady aṅụ dị very happy ya na ya bụ ejikere kweligeme n'ihi na ahịa ahụ aga na-aga ahịa ahụ niile aga azụcha ya in one day. Ha ga-azọ nga ha gbara zọọ ka first day lọta kweshi ha ga-agaghachi ha ịga continue ebe ha zụwara na ọ na aka abụọ n'ugbo agaziri ka ya na ya abụọ gara na ebe a na-ere ihe a boutique the shop all the too big o buru ibu enweghị ihe ahịa akpa ya Hollandis kpa ya George kpa ya wax kpa ya ha ka ọ bụla ihe niile nwukwu akwa ma less Indian less just name it. Ebido tụgharịwa akwa dị confused ebido tụgharịwa akwa jụwa the woman si biko na ga-edesatọ akpa ha. The woman si why not na ha dosa ya n'elu enwe tebụl dị empty shift no very close to nga the woman no tebụl the woman the sales woman nga tebụl ya no enwe tebụl no fe because enwe customer no dị ọ naanị ya na nwanne di enugbo na this woman no the woman so okay na edesa ha dosa akpa ha n'elu ebe a na ọ bụrụ na mmadụ batawa ha ekorojuo akpa ha ọ si okay. So the woman no asa ngwa ha they should feel free to make their choice. They should feel free. Ka the woman shigidere ha gwa ha si biko na ya gaga bid na ya gaga ebute bid ya in case ọ na ha need bid ka ga-ebute bid the same ime nga ahụ gwa mana ọ one small stop ka ọ ga-ebubata bid. Mgbe nwaanyị apụwaziri ka nwanne di enugbo ejiri si iwe phone ya ka ya ga-ewere phone ya gbapụ so gawa ebe ha dewara akpa ha ga-ewere phone ya ọ ya ka o were phone ya ọ bịachi ha bido tụwekwe hụwakwa ihe tụọ akwa ha tụchekwa na akwa zụrụkwa na itinye kaadị akwụ ụgwọ ha buru akpa anụ ntara apụga. Mgbe ha na-apụ isi ha zụrụ outside enwe nwa okorobịa dị nnọọ shi n'ime the same shop pụta ha atọ na olewesa ale mgbe onye ka e batakwara n'ime shop ya bịa họta na at least e nwere about 2 or 3 rooms n'ebe ahụ a na-aba ha hụrụ doors hụ na entrance mana ọ wụ ebe a ka ahịa na-ere doro asọ gawa ọnụ na one of those rooms. This guy apụta gbewe ya nwa si ya bịagodo excuse me gwazie nwanne di ya na ọ chere tụ ha di ya 1 minute na ya bịa ya chọrọ hand ya akpa ya handbag ya over say no come with your handbag ọ sị hand ya nọrọ nga kụrụ ha handbag ya doro ihe ya bu ala so the young man bag inside nga ha bara inside nwa mba nnọọ ọwụ obere ihe the man ajụwa esi this lady ya na-eso onye ya chiwa feel na ọ like ya le na ọ gale ya gwawa esi na the lady no angel no nwere obi mmadụ no in fact na this lady ya hụbe ahụ dịrị mbụ ya the man ajụwa esi ihe ajụga no sabe ya na enwe mgbe ya jụrụ ma this girl wee ezigbo mmadụ na ihe ajụga esi owo onye wo this lady ya na-eso bịa nwanne ya ka ote ha shiri late ọ gwawa ya no nwanne di ya ketoro last born nwanne di otu n'otu na nwanne di ya no sister in law ya to be ọ gwawa esi real ya sị na before ya kpere biwa ngana na ele ọrụ na mma ya na ya gwa esa na onye na ya arụ na mma ya biwa ngana bịa soro bịa zụọ ihe eji abịa ime ihe isi ya zụọ ihe Christmas zụọ no nwanne ya nwoke ka ya na ya bụ mere na ya na ya na-aga ịlụ na Christmas na ele ihe o ji ajụkwa na ọ like the girl ya na-agwa na the girl not the good as the guy has God forbid na enweghị ya chọrọ isi ya na o soro ya sị eji ya how ele ihe ọ chọrọ isi ya ọ sị eso ya na ka o ji anya hụrụ yes no this young man baiga na room out room aba rute nga na lekwe no very big television no there wire everywhere television ruchagboro 4 kegeji ma door main entrance hini na opi ime shop ahụ nwechara hidden camera o si ele anya obide iwu were mouse na-eji ya some things ọ na-egosi ya some things na TV ahụ gosizie ya hụzi onwe na nwanne di enugbo nga ha buzoro na mgbe ọ gwaga ya ewo na echefuli ya phone ya hụ ka ọ gbapụrụ ọsọ gawa ihe legesi na television hụzie ka nwanne di enugbo
ebe nwanne di mgbe werere mmanya n'aka n'ime enwe ebe dị mmanụ shi rụọ ihe a ya sekshọn ebe ọ na-etinye ego a na-agbachi ọ mmanya aka di were fonu dis woman tega ya na akpa ya handbag ya. Ozugbo ya hụrụ the tin ya etie kọpụtazie handbag ya ego fuashiwazie mepe ya hụ that same phone ya hụrụ na kamera ebe nwanne di werere fonu nwaanyị adị nwere n'elu side ya na ọrụrụ ya rụọ ya shade onwe ya gị hụ na onye wee ebe sales woman na-anọ sales person na-anọ ebe a ka nwa this lady mmanya n'aka ịhụ ya ka ọ mara aka were fonu that woman tige na handbag ya ya were ọsọ shepụta akpa ya meghe ya hụ that phone ya etie. The man agwawa ya sị ya na ọma ihe o kwere ihe ugbu a ya sị na ọ chọrọ imebiri marriage ahụ, na ọ chọrọ ka etinwe fonu etinwe ya oshi etinwe fonu etute na akpa ya automatically ya wụ onye oshi ndị ọ ga-eme marriage affect na o zuru oshi fonu ebe ha gara ịzụ ihe. Ọ ya ka ya elegere distin lege buru oche nọrọ ọdụ so bụrụ na ọchị niile dis lady na-achịchịrị ya ịhụnanya niile ọ na-ezi ya o mee ihe dị otu a na onye ahụ nwere ike inye poison. The young man asị ya gosila na ya eji na ihe ya chọrọ iji ya na ọ ya put all the drama ọ ya were polisi mee ya arrest ya sị ya no na ya biko na ya mere ya ebere na onye ta ya nọmba ya na ya ga okwu a o delete wele destin na ya biko hapụ ka destin na ya ga like ikpo nwanne ya nwoke bịa gosi ya destin at the appropriate time mgbe ọ bụghị ugbu a. The young man asị ya no problem were phone number enye ya pụta o were anya ha ya n'anya gbaa jụọ ya sọ gịnị ka the man gbagakwara ya ọ sị ya na onwe ha ọjọọ sị na-eji ya akwa ndị ọzọ na ọ bụrụ na ha laruo mmanya ga like ya na enwere anọda ha nwere stock. Ọ sị really sọsọ ya sị na ọ dịkwa ya ka ọ naanị ihe ahụ ka o kwuru ọ dịkwa ya no daman mechara ka onye iwe na-ewe ya sị daman pụtara nga ugbo kelee ha si excuse me na olee otu o si mee ka iwe wege na-enweghị ome ka iwe wege mgbe ha gbakwara ndị a na ome ka iwe wege. Ọ sị oke ha lawa ọ ya ga ha lawara o zobiri ya akpa ya sị ka ya hụgodo na ekele na akpake na ọma na mma na nga ka ọ zụrụ ya ya si eso mepe akpa ahụ ya mana ọ fonu aka otu ka hụzi fonu ahụ o were ha akpa ya bige ihe jụọ sọsọ gịrị ka daga ekpogara na daga emechara ka onye like ga mmadụ na ọ gwakwara na ọ lụwala di ya chịwa ya sị na okwu side ahụ onweghị ụta ahụ o kwuru na ọ hapụwa ya dị restless na-ekwu na-achọ ịmata na elekwana otu ya na ya chiri kwụrụ bịa bịa nga ahụ ha lawa ọsị ya ya nwa ka a ga-ede nwe na-eji legide ihe a zụrụ okpere ebe gị nsị na ọ gwụrụ ọta ọ dị na ọ dịkwa ha mma ya gwa ya sị na ọ hụ na ọjọọ si na-eji ya akwa ndị ọzọ nke ọ na mmanya ga like ndị a zụrụ na otu ọ gbagidere kwesịrị dị so curious ha laa nwanyị mba nnọọ nza 2 days to the day di ya ga-akpọ ụmụnna ya chatala moto di ya kpọwa ya na fonu di ya egbe ihu si ya bịagodo ya bịa ya jụọ ese na that very day ya na nwanne ya nwaanyị soro gị zụ ihe na ọ kọrọ ya ihe niile mere that day ya kọchara di ya everything kọrọ ya ihe niile mana ya kọrọ ya ihe ya hụrụ na ihe ga-ezinye na kọmputa room ya na control room ya gosi ya gwa ya that side ya gwakwana ihe ya lekwe ihe nwanne ya nwaanyị mere ya gwa na ya kọchara kọlte the man shi kpeghachi ya back deji stock ndị ka ọzọ nwere di ya sị ya na ọ washi na enwe ihe ọ na-ekwu gị na ọ mana ya wụhụ onye na-akụ eweri ọnụ na ya naghị like ịkọ ọka kpomkpom ya sị na nwanne ya nwaanyị sị na mgbe ya na that man bawara inside na ya bịawara na window side no ketere the shop na ya nụrụ mgbe ọrịọga si biko na ọwa ka ọrụ ekwensu na ọ dịka the man ọ gwara na o zuru fon ya ọ gwawa the man that na ya lụga di na okwele ka na ihe nwanne di na okwekwele ka o mebiri di biko na ya ga-eme ke up to him na ya ga-alụghachita bịa eme ya obiọma na ọ were ego ya nye na ọ gịnị nwe ihe mere na ọ gịnị nwe ihe o mere di ya ya gwasị ngwanụ ka ya kpọrọ nwanne nwaanyị ka ekwu okpuru m ikwu n'ihu akpọ this lady the lady ebido repeat kwa onwe ya sị ya nọrọ na the thing ya dị sorry ikwu this thing mana family ha wụhụ ndị na-ahụ ụdịrị ha ịdịara ha onwe ha na ha hụrụ onwe ha n'anya ọhụta chi na ọ na ha wee beautiful family ha nwere peace na ha hụrụ onwe ha n'anya too much na ya gbaghara that they are still getting to know her na ọ pụta na a ga-ekpuri ya cover ya some certain things no na card na ọ dị too big cover ya na mgbe Adamanụ kpere ya na ya chọsọpụta na-ahụ ka ya nweghị anụ na-anụ ka ọrịọga mma mgbe o gburu ikpere na-arịọ the man si ya biko na fon ahụ na ọwa ka ọrụ ekwensu ọ dịcha ka ebe zuru ihe something fon the guy si ya gbagharala na ọbịa chịkwa back ma ọ bụrụ na ya chọghị ka ya eme ya were polisi tunwe or something ya ihe ya nọbata ọrụcha
na ọ ga-aka ya mma n'ọnụ na ya na windo anụga na ya nụcha clear. Ya gwawa nke nwoke sị enwe ihe dị otu ahụ ya mere ya ezubeghị oshi kemgbe nne na nna jiri mụ ya, na ya tọtụbeghị mmadụ mbụ kemgbe nne na nna jiri mụ ya. Nke nwoke ajụwa ya sọ gịnịkwanụ nwe ihe ọ ga-eji kpọghachi ya bak, ọ bụrụ naanị ya gaghachiri bak ịgagaza that young man. Nwanne ya nwaanyị anọrọzie n'ezi ọsị ya na ha bụ ihe ọsị ya nọrọ nga ahụ legide ha dana iburu ha laghachitawa ha inside na onwebeghị much ọjọọ si gosie ya akwa ndị aka ga-azụ ma ọ bụ na ndị mara mmakara ndị ha bụ mana ọ dịtụ ọnụ nke ọ na mmanya like this one. Di ya gwawa ya sị na throughout ha nọ di ya garịga na according to nwanne ya nwaanyị na nwe onye ma ebe this guy nọ na ọ nọ n'ime ọwụ na ọ ma bụ onye this guy wụ. The guy ahụzie ha zuo ruzie mgbe ọ na-apụ ọ bịazi kpọ like ya ghọta lụta ga-echigharịcha ebe ahụ nwa nwoke pụgoro gosi shoro face. Ọ gwaba ya sị na even ebe ahụ nwaanyị ahụ gawara gị bute bid ahụ ọkwa mara ihe awuru ha abaghị ebe ahụ ha ma enwere onye ọzọ nọ that place n'elu n'otu okwu ka ebe ahụ open place aka nwere about 3 doors lead to a room ha na-aba ha na-amaghị onye nọ n'ime ya. So enwebe oshi pụta mmadụ agaghị ajụ sị ele ebe oshi ma apịa na-enwe ihe ọjọọ ya emere ya ezu ha oshi ya gba ha ma ihe a nwanne ya nwaanyị kwughị na o medoghị eme na ihe yiri ya emeghe na ọhịa ọ kpọrọ ya wụ igosi ya ihe ndị o gosiri ya wa akwa. Di ya ajụọ ya sawashi na ọ bụrụ na ya achọghị ikwu eziokwu na ọ bụrụ na ya achọghị ikwu eziokwu na ihe ga-emebi ya nụrụ nga bewe shere nwanne di ya na si ya bịagoro ka ya hụ ya briefly. Ha gafee azụ ụlọ ya gwawa ya sọ gịnị mere o jiri chọọ ka o mechuo ihu like this na mgbe o discovera ọ nụbere ihe dị ụta ya na this man kwughị nsị na nwa ya ọ jụghị ya ma ya mere ya explain na mgbe ha na-alọta onwe mgbe o kwuru na ọ gbara ntị lekwekwere ihe ọ nụrụ na ya gabara na akọwakwara ya ọ jụghị ya ọ gawa straight nwanne nwoke ga-akọwa na ọ chọọ ka nwanne nwoke lụọ ya yes na ha na ị na as much as na ya hụrụ ya n'anya onye ọbụla laikiri ya na ha achọghị ndị oshi na ha na-atụ ụjọ ndị oshi ma ọ fọzikwa ofu ịbịa mara ha no na ya agaghị asọtụ onwe witi nwanne ya nwoke ya hapụ ebe ahụ pụọ. Anya ọzọ ya na-akụkpụ ọ bịa na room ya akpa efe ya dọsara di ya small bag eji kwụchiri mkpụrụ ofe ole ya dọwara di ya ọ chịpụta ya bupụtara ya na sị lekwa akpa biko na ya achọghị ịbịa etunwe ihe nọ n'ime ụlọ ya etunwe. Ihe a niile na-emekwanụ nọ mmanya ehuru ọkụ mmanya abawa si ya mana di ya nwụchi ha anya na ya mana di ya na-adị ndụ na di ya nọ na this family na di ya agaghị ekwe ka enyi ha woman bata ebe a no matter the beauty no matter the cover up no matter the pretense na ọ gaghị how they welcome na ego niile nwa nwoke biri ọ gakwa ebe ọ gara ịzụ ahịa zụọ fon ka sọngịrị ka ọrịọ ga mgbe ikpere na-arịọ ya si ya na mma na ọwụ ihe merenụ na-enwe m oshi ezuru ọ jụọ ya sọ gịnịkwana ihe dị nwoke nkwụrụbịa ga-eji bịa kpụrụ ha nwaanyị lụga di na-aga elu di kpụrụ ebe gị inside ha nọga nọ ihe ha according to nwa ya nwa ọsa na ụchagbara almost 30 minutes na gịnị ihe ha nọ n'ime ebe ahụ emega ya na nwoke na ọmaghị onye ọwụ no na a ga-ahụ isi ihe ke na a ga-ahụ isi ya gwa nne di ya si biko na ya hapụ okwu a na ya rịọrọ nwa nwoke ka ahapụ okwu ya mma ya sị rịọ gịnị na ya ama nwa ya nwoke na ya amakwa nwa ya nwoke na nwa ihe a na-arịọ no okwute ka ọnwụ ma ọgwụgwụ eziokwu gba mara n'otecha agbaghara ọ na-akụ ihe ka ọ na-eke ọsọ rịọwa gịnị ọ sị ya nọrọ nga aha na so ngwa nsogbu anọ na ka gaghachi ya gwa ka nwoke ya na-emega ihe si na ya ga-alaiki ma ya nwa ma mma ya ma nwanne di ya n'ugboene ndị niile nọ present ụmụnne di ya ndị ha niile gbara lụta onye ha niile na ya ga-alaiki ka onye ọbụla soro ka a gaa na shọp ebe ahụ azụrụ ahịa na-enweghị ihe a chọrọ igosi ha elekọrịta onwe ha sị na gịnị ke nwanne di ya na-esoro gasị ejiri igosi ha nụ ka egosi ha ka egosi dezi ya chọọ ya ọtaba ihe o ji chọ ka onye ọbụla baa gawa ebe ahụ n'ụdị gịnịkwanụ ọdịz mebi na ọrịọla demand na-ekwe ya nkwa na ọ gaghị ekwupụta ọhịa ọ chọrọ igbu aka jụọ demand nwe mgbe demand sofa demand apụtaghị mee ya public ọ agakwa ebe ahụ ugbo demand gakwasị enweghị dị otu ahụ mere na mana ya ama ihe ya nọrọ nwaanyị mba nnọọ nza ọ sị ka nwoke ya na ya bụ mega ihe elege so onye ọbụla ngwa banye moto ka agawa nne di ya nwa ga na moto chanya ụmụnne ebute ka ọzọ bụ nwere moto ya bute ka ya ha niile zowelie gawa na that shop ka ha rutere ya kpọọ the guy na phone si ya sir please are you around ha elekọrịta onwe ha so ijichabu nọmba onye ọwụ ijichabu nọmba onye ọwụ a ga na ahụ ihe na-eme yes walk in come in I can see you people ọsọ ha niile abata n'ime shop the guy akpụrụ abata welcome si ya ma ihe ha bịara na abịaghị ịzụ ahịa no need igbu oge dịka na ha buru ibu ka ha nwee ike hụ ihe a na-ahụ megide lawa for customers okpokoro ha gịnị na that same ugbu a o wepụta that same clip
ebe ote nwanne die dide na-emere ha explain, the man ebido memere ha explain like mgbe mmadụ abụọ mgbe ha batara, lekwe mgbe ha kwuru with saleswoman n'ebe a, lekwe mgbe ha ejiri ha asa ha make a choice na-emetụ akwa aka, ị ga-ahụ onye asị onye chọrọ ịzụ ahịa, lekwe mgbe the saleswoman bawara inside ka ọ ga-ebute jewelries ga-amachi akwa ọbụla ha bute, ka ọ asị ndị onye na-ere ahịa ka o butekwa more goods ha nwere. Lezie mgbe this one particularly gbapụrụ ọsọ, ọma ihe ọ gwaga onye ya this lady now, ọ gbapụ ọsọ laghachi ebe a ha dosara akpa ha. Lee ya mgbe o werere fonu nwaanyị a na-ere ahịa ebe a, were fonu the woman tige na akpa this lady in order to implicate her na ihe ya nọ nga arụga ihe na ọ ọrụ ya na ya nọ here 24 hours. Ndị customer bata nga ka ya na-ele ha na enwere hidden cameras, ọkwa ndị this buggy camera ihe ịhụ na camera na ha nwere hidden cameras everywhere, na-achọ ihe ọ bụkwa nhụcha mkpụrụkwụ na a ga-eji ịchọ ka ejinye na this lady chọrọ iset onye up. So mgbe ha pụwara, ọwụ na fon ahụ nọ na akpa ya achọghị bịa create wee scene ya, laghachi kpere sị ka ya hụgodi ya briefly kpere bịa ejinye this thing na ọrịọ ya si ya biko na ya delete kpere na ya hapụ ya, were fon nwaanyị ya return ọrụ ya, ha lawazie na ya mana ọ ga-abịa chi ihi o kwuru na ya ga-akpọrọ di ebe ejinye ihe ma ọ bụrụ na o nwee need for it. Ya gwawazie die sọkwa ọhụrụ na ya chọghị ka ha hụ this thing because this is the only way ya ga-eji kill onwe, and ya mana na ekili onwe n'ụdị a ga-abịa sewe. Jụwazie nwanne di sọ gịnị ka ya mere si ịhụnanya niile ojii ya, o bidoro rịa waka n'ishi bifo ya mara dress wa back ya ma na ka ya na-abịa ele na ọwa agụ dress wa back ya hụ na ọ chọrọ ịgba oso fam ụkwụ ka ọ tọrọ ka ọ gbapụ ose ya were cham laa udu akala anya abụọ shere na akwa ha pụ eji anwụ kwabaga n'ime moto na ote ka ha niile shiri lowe. Nnezie bawa si le mgbe o were ajọ mmadụ ka na ele mgbe nwa ya mụrụ ụdịrị ka mmadụ ka na ọ gịnị nwe ihe ka bido na-aba na nne di na-aba na ole mgbe nwa ya ka ya mụrụ nwa ka kpara agwa ka agwọ bido rịọwa ya, onye ọbụla na-arịọ so na ọ hụrụ ihe dị ote ọ confront the girl nwanne ha nwaanyị, onwedị onye o kwutere ya jezo mee ya ka ha hapụ ise. Ọ bụrụzie nwanne ha nwaanyị pụtakwara bịa welite wekwere na adị very very sorry bido rịọwa ya. Nwanne ya nwoke kedu ka ya na-aga lụmụ enye iwu na ọrịa gidere nwanne ya nwoke, ọrịa gidere ya nwa ya gbaghara ya si ya gbaghara lee na ọ bụrụ na ya gbaghara be ya agaghị abịa jinwe those things n'ihi na ọchị ọ na-achịsara ya otu o si nabata ya na ya ma ihe bara ya n'ime ya fidiri na enwe onye wu senti na ya gbaghakwara lee kama ọ ya mere okwu n'ugbo jiri buashiwa like this ebe o setiri up ọwọkọ ihe o mere ya wụ dị careful mana ya gbaghara lee ilu achịtazi na-achọ jizikwa ka ebupụtakwa the thing na ọwụ ihe lidiri tu ihe n'ugbo anọ n'elu ya na ya dị sorry na ya ga-arịọwa nwanne nwoke ka o wetu obi mana ka ya na-emega ihe silala ama ya so onye kwuo okwu ya ụta okwuru ya wụta na-eme ya oke nta onye bagara ya so wụta obi ya mgbe ọbụla awụwo n'owogburu onwe ka ha banya ya na nwanne ya nwoke rugbo setara ya ọbụbụ ngam ya na ya abụ ya gowe ya ha ya banwara ya so ọ bụ onye arụrụ ala ọchị awụ ụtọ nakwa ọ galaga bụ onwe na ọ bụọla onwe ihe a na-ahịọ ehuru ọkụ nne ya na-ebe sele mgbe ya mụrụ agwọ kemgbe ahụ nwaanyị mba nnọọ di ya ka ya na-emega ihe agwa ya sị na ndị ogo ya na-aga ya chọhụ ka o soro gaa n'ụkwụ ya ga-ade na ya ọ ga-abịa hakwala n'ụlọ as long as na this lady bi ọ ga-abịa hakwa n'ụlọ na onye mere mmadụ ihe ga-hụ poison ọ ga-enye onye ahụ na ọ ga-abịa hakwa n'ụlọ ga krọsụkwa n'ụlọ ya na ọ na-abịa siti na ọ na-abịa n'ụlọ ya na ka ahụ na ọ ga-ala ka wan na ọhụ na ndị ogo ya na ya na-aga ụkwụ ya adekwala di ya na ya na ya abụọ ka ya na ya abụọ na ọ ga-ala abịakwana bịa mee ihe nọ n'isi ya ọ bịa hụ afta emekwara ihe n'isi emecha ihe n'isi kwụọ ụgwọ isi lọbata ya sizie na wedding ha n'ọwụ April. Nne di ehugharịzie na-agwa ya dat na ọ bụrụ na emene ihe isi nwanne di ya bịa ya oke lugbo na-emere ya ihe ọjọọ na onye na onye azarịọla ya na ọ bụrụ na ya agaghị echenji obi nwa ya ọ gbaghara nwanne ya nwaanyị that means na ya dụ azụ na ya ga-ele die ga-eme ụmụnne kpa ụmụnne ya agwa ọjọọ gba ha jọọ na nwanne ya ma nwa ya nwoke ya ma dị ọkpara na ọ na-ewe iwe ọkụ okwu ala si ihe na ga-eme na ya ejishi ike chenji obi ya na amaghị otu ya ga-esi echenji obi ya na ya kwụọla ụgwọ isi ya nwanne ya nwaanyị abịa na kelugbo ọsọ na wedin ya na nwanne ya nwaanyị agụkwa ha bịa na ọwụ na nwa ya nwaanyị abịa na ya nwa agụkwa ha bịa wedin ya nwa ya nwoke si nsogbu ma ọ na ọbịa no problem na ebe nidiri na-eme na kele na ọ wụlụrụ ọhụrụ na ọwa agbamakwụkwọ a na-agba n'ụlọ ụka ọ bịara ọbịa no problem nne di ya bido gbawazie na na ndụbata alụbatara problem adị n'ezinụlọ ya na nlụbata problem ajụ ya sọ onye wụ the problem enwe onye agwara okwu ọjọọ kedu ihe wụ the problem ya gwara ya sị achọghị ịma na mgbe ụfọdụ mmụọ ọjọọ na mmadụ na ahụ ike nwa ga na mmadụ na ihe emeghị na omebe mbụ na ya ga-aga gwawa di ya achọghị ịma mana ihe ọgụgụ na nwanne ya nwaanyị akwụkwọ ha bịa wedin na ọ na nwanne ya nwaanyị abịa ya agaghị abịa ha ruo ole a ga-eji etisara ya ụmụ ya because of alụbatara nwaanyị na m jụdelu unu biko
na-enwe ihe unu ga-arịọ na unu rịọtọrọ ya di ya na ya ga-ewere vidio na gwomgwom ga-eji nye send ya na ya elere na o lecha ya ọ ga-agụ kọmentị na-enwe ihe unu ga-agwa ya biko unu gwa ya na nne di ya si the only condition ya ga-eji bịara wedin ma nwa ya nwaanyị ahụ ọ bịakwara na ọ na-agbaghara ya ọ bịaghị wedin ya onwe ya na ya agaghị abịa na ya arịọkọtala ka nwoke si na ya chọghị ka e diskọs ha dat mata again na ọ bụrụ na mmesọ ga-abịa na ya bịara na ele na otu ya ga-esi lụwanụ di nne di ya ga-abịa nga agbaga ya akwụkwọ na o nwere otu ọrụ na m gwa unu biko ọ nọrọ wara eke nwoke nọ naanị abịakwa bịa agba akwụkwọ na ka ebidogodo from them ọ fọzie ka ọsọ gabezi n'ụlọ chachacha na ọ agụ ọwa na agụ otu so na ụlọ wara ya ke nwoke biko na nwaanyị a ga-abịa dị wedin na na-eme ya everyday na ọ ga-agbakwanyere ya na ifunu nwanne ya ka ada agwawala esi ya ejishi ike tọkọ na ọ naanị ya ga-atọkọtụlite nwanne nwoke or if possible na ya back ya out ka nwanne nwoke hụ na ọ dị serious ka o nwee ike gbaghara nwanne ma ọkwa ya mma ha agụkwa ha bịa ndị mma ha ga-abịa na ọ dịkwa ha mma na mbịa wunu biko na ihe na ugbuene ele na otu eshiri memekpu ala na ụnụ gedela akụkọ na ugwadede enwe ebe eshiri merụ ala ụnụ gwakwa nkwenye ụga gwakwanụ di ya na ụnụ gwakwana ya na wedin ha na ọwụ Ista na ụnụ biko ụmụnne m ọ wute ka ọsọ shiri agbodoro ya ọnụ ụnụ ahụna n'ọtọ ụgwa na-arụ onye ya na chiz achọghị m ikwu ogologo akụkọ enwe nnọọ ọhịa ụnụ ga-agwa nwanne nwoke ụnụ gwe mma ya kwesịrị ịbịa wedin ya n'obi kebo mma ya kwesịrị ịbịa wedin ya ihe ọ bụla ga-eme ka mma ya bịa dị wedin ọgọdụ na dile dịbịawa no problem nna m nwanne m nwoke ọ nwunye m wepụtara okwu a enweghị m opportunity kwuore m biko wetu obi ka nwanne m nwaanyị bịa ọwa agbamakwụkwọ ọhịa na-eme once in a lifetime ọ bụ na mma m ga-abịa ị ga-regret one day na ị makwara ị na-ahapụ gị ka ọ bịa hapụ ya ka ọ bịa wedin ihe mere na-eme gwa wedin highest few hours emechaa ka ahụ aga ebikorokwa biko ọ bụrụ na kọndishọn mma m ga-eji sị na ya ga-abịa wedin accept her condition ọ nwanne nke a na-ekwu okwu ya mgbe ọ dịkwa mma ka ihe mere na mere hapụga Chineke lụganụ ka ọ lụwa Jehova nwere otu o si agba ihe ọjọọ na anwụ ị gaghị eblem Chineke ị gaghị anara Chineke ọgụ lụọ ọrụ ya hapụga ka onye ihu na onye azụ bịara na wedin emechaa ha laghachi kwuru onye ekwuke biko nwanne m ọhịa m si m ama ya ọnụ o nwekwa ihe ọ ga-agwa nwanne ya nwoke ọ na-agwara m ha ọ nga ọ ha m n'ọnụ ụtọ dịrị ọnụ